like the moon and the sun. She is worth more than gold, like the stars in the sky. She is worth more than diamond. She is worth more than silver. Special kind of woman. Oh yeah. Imama ya bwagwa ya Ngozi Chukwu nke ya. She's a virtuous woman. Makanezi nwanyị dị ụkọ. Oh yeah. Imam forever. Me and God there by your side. Forever. In the good when you go. When you make it so. Yeah, Ngozi Chukwu nke ya. She's a virtuous woman. Makanezi nwanyị dị ụkọ. She is very strong, a woman of dignity. Ụzọ ọbụla nke ọga nwoke isu ogba obodo niile nke anyị chịrị oge bata na ngwere ezinụlọ gị bịa n'okwu n'ụbọchị nke taa. Onye nwe anyị nara ekele n'afọ Jizọs. She is prayerful, a woman of substance. She is so blessed. Ebe ọ na-anọ nchiwe ome nke ihe nnukwu ji ome ihe n'ụbọchị nke taa n'ụbọchị ndụ niile ọ ga-adịrị unu na mma n'afọ Jizọs. Chukwu kekere n'igwe kee ụwa ọ ga-echeta obi tina evidence ogoni dị mma na kwunu dị ya n'iru obi dị ya ugegbe oyibo nwa